Sunday Igbo eze nwata eze kwuru na ịkụkọ ọbara obi na-akpọ aha obi eze oge ọkwara ibe egwe onye a na-akpọwa ewu ọ na-eprezidenti ndị nwere ntị ha rụkwụkwa onye isi ize ha ịkwa zebe n'otu aka ahụ ọkwa ezi ụda amaghị ma ha ego liv eze na-akwe liv nlanyere ụda wee na-akpọkwa agala n'ogbo ezi ọkpọkpọrọ ji eze abụọ stanley ọmụka anaghị ụda agala ngwa na nọtu anyị nwere Alex eze mmanụ okoro eze chukwu ọlaya eze agbara ha jepọl anọgide eze chimere eze ọkara ojiọma ike elu eze ezuolu aga n'okwu esi ya nwere dị na ọkpara nwaanyị ka elugbo osu Identify yourself first. Enoya? Okay. Obu uji atau kalamaka. Enoya? Ini nak pada tadi Vincent Johnson. Enoya. Ezi Iwe. Okay. Ezi apa koshi? Bruce Wesley Uhuru ezi iwe masị elu gbaju eze ọmara wa Christ agbasi obi eze ọmara ju ụmụ agbarụwa ezi ama maka eze anya na sọ ebe na-atọwa apọsaka representatives n'ọrụ maazị iche iche enwere ebe tụrụ nwere mistake onye eze abụọ na ebe ahụ nọrọ onye isi nzewo Pọl ọkpesi asị abụọ ndụ leaders agaghị recognize ndị isi ise niile n'ebe a onye ahụ ya fụrụ zọpụta ebe na mana nwa na akpachi nwere ya bụ Francis eze anyị ga mana nwa na onye ahụ anyị nwere eze Malaki eze atụ egwu ọnọ ya anyị nwere eze kwado iwu ugokwe anyị nwere Martin eze nwa afọ a na-atụ otu onye anyị nwere nsesiri ọbara ya bụ okwu dị igwe were na-reọganazikwa the Nelson eze obi ime n'otu oge a na-akwa reọganazi nze Innocent eze ọgbọ mbere akọgbọta aha n'isi eze ugbu a enwere ndị anyị kpọkwara n'okpuru oge obodo a na-asịkwara na ndị na-represent ọgba isi eze
no more ibe ugbu a enwere ndị asị ha bịa nọnyere anyị n'ọnọdụ na anyị pụtara kama ụfọdụ ka nọ n'ụzọ ụfọdụ anọrọla na so mgbe onye ejiri bịa ga-ewere na-asị ya a na-akpọ Nze Tony Ezenwaka Nze Igbo President General Achinata Union Ogene a na-akpọkwa Ichie John Ọkpara Ozurugba Ọkpara Ozurugba na-akpọ n'akwụkwọ anyị na-akpọ Nze Aloy Dikude Eze Ụbana ka ọ bịa were oche. Nze Aloy Dikude Eze Ụbana ya biko ya bịa nọrọ n'oche ka ọ bụrụ na amaghị biko abịakwa na tebụl anyị nwere Nze Robert Eze odeakwụkwọ ego anyị bịa were oge Chairman Nze Nọzọ Ugboleke Village Achịna Nze Robert Ezenwaka Chairman Nze Nọzọ Ugboleke Achịna and Center of Financial Secretary Nze Nọzọ State. Ana m akpọlite Chairman Nze Nọzọ Ebele Achịna ka ọ bịa were oche. Chairman Nze Nọzọ Ebele Achịna ka ọ bịa were oche.
Hello. Opportunity. Open up the also. Obiana. We are live at the 2025 end of the year celebration of the Nzenoza Achina. Chief Obisalambara, Chief Egweburoko of Achina. You are welcome to the 2025 end of the year party, Nzenoza Achina. None. Okay. Son of that young water. Okay, so
nze na ọzọ achara na otu ga-anụ rie taa so daalụ so much ka ezi aha gị aha ọzọ Emmanuel Ozembe ọkwara nse nnukwu mmadụ anyị ekele gị nwa ọkele ọya ahụ n'anya anyị ga-aka igwe anyị na-agụ ata ezigbo ihe ọ bụrụ na aja ihe enweghị gọziere daalụ nwanne onye nze ka ekele kedu ezigbo aha gị nna ihe abara na ha bụ ebilis ọbara ndị ugwu ka ihe anyị ka ihe eji mara ga-amara ejana ibu nna ugwu ebu nna ugwu kedu ihe a na-eme n'ụbọchị taa nke a na-awụ 18th of December n'ahụ 2025 ndị ọgụ na-atọ na-asị Chineke ekele maka nchedo Chineke anyị anyị nwere gbakọ taa anyị na-akwado ya na anyị si akwado emechaa Obisa Mbara were sị na emelere ya o si chọ ka ọ dịrị na adịrị ahụ o si chọ ka ọ dịrị Obisa Mbara ọchị bụ ebe bụrụ ọkasị enekwa nne ọ sị ọ chọrọ ka nke ahụ na chekiri ọ chọrọ inye ọnụ nke ndị Amerịka nke ndị Atlanta ilekwu anya were ịhụ na echechiri kọlọ ịbịa na ihe na-ama na redi atị white Zemala Jesu Peter anaba ugbu a ana m akpọzi Secretary General is also Agwata Oruba. Onye ahụ Ichie Ịma Akọnle ese nwata ruo ya were oche ka anyị nọ. Ugbu a ana m akpọlite onye anyị niile mara aha ya onye na-akpọ ya na Chi Ọkpara Ebube ọkụ Idegu de Obisa Mbara de Alexander Obisa Mbara, this is the chief host. Obisa Mbara ugbu a ana m enwezi ibe nsogbu okwu mana nke bụ eziokwu enwekwere ka anyị ga-atụ anya ha na-abata anyị ga-efolo program anyị etu o si dị na-ayọ onye ọbụla zere na-anọchite n'ubi ya biko gụọ n'oche a ndị anyị nọ ebe a ndị isi na ebe onye isi biko gata ebe a na ịnọchite ọnụ onye ute ebe a o nwere na isi na anyị wee nye na anyị wee mana ebe anyị na-eje ọ bụrụ na ndị isi ndị anyị na-enwe ebe a onye isi na-ege ụlọ ọ bụrụ na wetara program ya ebe oche ebe ahụ ebe oche ebe ahụ
anyị nọrụsịa anyị wee namata the chief host onye kwadoro ọnọdụ a ka ọ bụrụ ọnọdụ anyị nọ na site n'ike nke Chineke. Anyị na-ewere jekọ Zebat ọbara dịka obere ọkụ obisa mbara wide wall. Anyị anamatago ya na-ekele emebe ụzọ pụrụ iche. Anyị na-asị gị nnọọ. Na-ekele ndị isi ndị anyị nọ ebe a n'ike n'ike. Anyị kpọrọ ha aza anyị nwere odudu afọ n'osi ahụzi anyị na-abịa anọ ebe anyị ọ na-akpọ dị agaghị kpọ ọnụ so nkwado nne na ya afọ odudu anyị na-asụ ụlọ nnọọ ụzọ pụrụ iche nnọọ ọnọdụ ọnọdụ anyị niile ana m ekele Chineke. So ihe mbụ dị ebe a onwe onye nwere program were ihe anụghị ụzọ bịa na mmiri ọma onye bịazie eti ya dịrebe na nke ndị ọzọ. Ihe dị ebe a bụ ụzọ bụ opening of the prayers. Ana m ayọ anyị nwere nwa olulu our campist Nze Eze Chimeleze biko ilu anyị onye ọbụla nyere aka n'isi anyị ekwe n'aha nna na mmadụ mmụọ nsọ na Chukwu ndị nze na ọzọ achịna ezikọ n'obi na n'ụbọchị taa iji kelee maka ihe na-ebu Chukwu, iji kelee n'ihi obi ebere gị iji na-elekọta anyị n'ụbọchị ndị a niile. Anyị na-ezukọ na-akpa maka ọdịmma gaa n'ihu nke nze na ọzọ achịna. Enwe anyị na-ekele maka the journey so far. Anyị na-ekele maka anyị mana ọ dịgo mma, ọ dịka adị mma ruo n'isi n'aha Jizọs. Na Chukwu na-ekele gị maka ndị ndu anyị ndị na-ahazi ọnọdụ a n'ụzọ pụrụ iche. Anyị na-ekele maka nwanne anyị nwoke bụ onye o metụrụ n'obi etu mgbe afọ gara aga ya gwa anyị nkwa na a ga-achịkọba ọnọdụ ahụ nke afọ a mee ya dịka o siri kwu. Anyị sị ekele dị gị n'isi Chief Pat Ọkpara Obi Sara Mbara. Asị gị otuto n'isi n'ụzọ pụrụ iche n'aha Jizọs. Maka ndị niile bịagoro ebe a, ndị ofu ihe maọbụ ihe nke ọzọ bidoro na-enwebeghị ike ije ebe a mana ha nọ n'ụzọ na-abịa, onye nwe anyị na-ekele gị n'isi ha, na-asị gị ka aha nsọ bụ ihe buliri elu mgbe niile anyị ga-ala ebe a. Ọnọdụ anyị ga-ala ebe a bụrụ ọnọdụ udo, ọnọdụ iwudosi ike, ọnọdụ ọdịnala maka ihe anyị na-eme bụ ọdịnala. Onye nwe ọdịnala nke emegidere iwu dị nsọ, onye nwe anyị Chukwu anyị na-arịọ gị nnọnyere gị onye nwe anyị mana ojije ma ọbụla anyị ka nze a ka anyị chika ya nka n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ugbu a ọchị wee nọ gbasara ndị anyị ọchị nọ ọchị. Biko ndị executive nze ọnụọgụ na-atọ achịna nze na ọzọ ọnụọgụ na-atọ asụ ọnụ ọchị. Onye hibere ọnọdụ anyị nọ n'ime
were sị ihe onye wetakwa ọjị nke ya ka e were na-aga aka na ntị. So ọjị nke na-ewu Chief Pius Amala Obisa Mbara ebe ọkọchị Obisa Mbara ga-abụzi ihe ndị ise ọnụ ọbụla ga-abụzi na eze ndị ọzọ. Oke nke na-ekwu Chief Aloy Ebube Eze Ụbana gbasara ọzọmaji nke ya ụgbanye. Biko lezie biko ka anyị bido kere ọrụ ozugbo kedu onye na-enye etu ọjị sikwa ede ma nze nọrọ anyị nọ n'anya nze onye ọbụla n'isi nze na a na-ewu ugwu ka awụ ọjị ebe ọ bụrụ na enwe ezinye ama na-ewe ọjị ya ọjị na owuwe ị na-eme n'ife ukwu ọ na-eme ife ukwu onye nke ọzọ biko anyị nwere etu esi akpọ ọtọ mma a na-aga mmadụ ihe a na-akpọ ka ụmụ ezi ịgbapụ ọchị agwazie elawa mmadụ ga-agwa ọchịfos onye agwa ya gwa ọrụ ntị ka ọ dị ndị ọzọ anyị na ọjị tinye na akpa maka respekt ọjị ruo ugboeloweghị Oggi non hai dato tutto, Nelia. Che nato. Nana, io dico. Ora neva. Così hai. Tu hai una giovane che va e quella. Io non puedo usare tutto. Na me kwa mara tatu kuna aji bose kwa jobe nchini kejaya baba bigo gozela yo ya hata atoro na wiki ketana hapa kutoka kwenye maji baba no ọdịnaka Chukwu na ya da rubutu ga ruwa wala ne ga da ne shi mai kai na da dogon ruwa awu da nan ruwa ke ne ko da ruwa ai wannan yau ogologo na yi shi ga na yi ga da kai na da ndo ai mai ga wani ba ma da no mai goya na no ma no ba da ina hawo ai na su nya yi ai ne ci goya ko wannan wannan sai mon na aja mon na ba ye de ma na ma ya do ke ndem na de ya na ne na ni ya ni do ke ro no o ba ro ko na sai onye mo ju ye kwe onye mere ko ko tin ta le do onye di nye do na do na ya ma ai na sai e bro shi ko te ni le ko ji mo e ko ba ni mo ji ta au ka ai ni chi ya so ya me ya so ya o di me cha ya o dan dis all the things na maji ai se o shi go te ya o di me na ko ko je ta che na ko je ma ko ma na ai so ọsọ dị n'obi dere akọ Rabana na mana mwanzo. Chukule wewe yao. Ndia na mila na logo. Kana na ro mwendo. Ko
obodo oyibo ma ebe ọbụla ebe ahụ na gọzie nda gọzigbo nwaanyị chukwu na ga-agọziere ya dị na ka anyị taa aka anyị ọma sị na kraịst bụ onye nwaanyị ọ na-achọ otu onye ọ gbara ịnọ ọdụka na-achọ n'ụlọ ya maka ịjọ isi wee nọrọ n'ahụ gara aga bụ mụ na nsị na ndị nze nwee esi enwe aṅụrị esi ka emebe ọzọ n'afọ ana m agbapụ onyinye igwe ọbịa na-akpọ na chukwu adịghị ama na-akpọkwu ya na-ekene maka ndụ onwe ndị egwu ọchịta na-ekene ya maka arụsị ike nwe ndị bụ uchi ma ha anaghị agagharị agagharị ana m ekene ya maka ezinụlọ ezinụlọ bụ isi ekwe n'obodo niile ana m ekene ya maka ndị osodi ya mee na-asị na ihe kwuru na Baịbụl ga-emebe na ezinụlọ niile gbakọrọ ka na nwaanyị na-eruru ndị isi di ya na-asọpụrụ ya na-ekelebe maka ụmụ nwanyị na ụmụ nwanyị na-asị na ha ga-akakwa anyị ha ga-aka anyị na-ayọkwa osebụrụ ọzọ ha jekwa ejekwa na nna asị na ndị bụ echi chewa ọmụ na-asị ọbụ na ha jekwa ka ha dịta ọmụmụ isi dịta aka nchawa ha dịtakwa aka nchawa ahụ na nakụrụ nọ na akụruo n'ọgbụ ego ose ana m ekele osebụrụ maka ndị niile nọ ebe a na-ekelekwe maka ndị na-abịa abịa na-ayọ ka okporo ụzọ rụrụ elu ụgbọala isi ewelizie ime ọchị na-elu wee gbapụ osebụrụ si ya bịa taa n'ogbe ka anyị taa n'ime n'ime ka anyị na-ata ka anyị tata nwanne tata obi ọma tata uchu tata nchebe tata oghere onye aka na nwanne ya tata ọmụrụ mgbe nwanne agba n'ọsọ ma nke ga-nke tata udo na njikwa dị ahụ anyị anọ besara mbara chikwa egbeburu ọkụ enjoy with my followers here. Neze, ukweli ndakọtọ na Blaise Chukwu. Obi akọtọ na Blaise Chukwu. Ndị ụzọ ogbuefi akaji akụ. Obi akọtọ na Blaise Chukwu. Ya na Olisa mbara ekelebele
Happiness shared is happiness multiplied. Agbakọrọ n'ọṅụ anyị abịaghị okwu taa onye Chineke ekele na ọgọ rie ṅụọ resa arụ a baịbaị gochiekwa anyị ndụ ka anyị nwee ike nọdụkwado afọ ọzọ nọrọkwa ka ochiekwu afọ echibu n'aha Jizọs. Onye a na-ekwu maka ya bụ nwafọ anyị, our good ambassador na US. Ọ na-eme ọ
bụrụkwa nze a n'anya pụrụ iche. O si mgbe ọ nọ ebe ahụ gbanata ebe ahụ chi echichi a bụrụ echichi a na-agwezi na-eme nze na-eme achịcha ebe ahụ wee bụrụkwa ọ dịghị ofele. Ihe anyị na-ekele pụrụ iche n'ebe ọ nọ. It is good to appreciate character and soul. Ọ dị mma ka anyị na-anabata ihe ọma onye ọma n'etiti anyị na-asị ka Chineke gọzie tikwa ya n'ebe o si wepụcha anyị niile na anyị na ọha na-ere taa ọmaji n'aha Jizọs na mana ọ dịrị etu a nọ ya. O si Ọka Quarters, American Quarters gaba Kwere, ndị Kwere na-ahụkwa ihe na-eme ebe ahụ. Anyị na-enye Chineke ekele maka ya. Kwere na-asị asị edo onye omume ya mere abịa na ọnọdụ anyị n'ọbụ nze gachila azụ dịka historically ọzọ ma ọ bụ nze ihe dị kamgbe ebe tupu ndị ọcha otu European explorers or missionaries tupu ha abịa na this part of the world like Africa, nze na ọzọ dị a na-eme ya. Nze ahụ isi dignified the title, ọ bụghị ihe eji egwu egwu. Abịa na ọda ndị ka na akụkụ ụwa niile ọrụ akụkụ Naịjirịa niile, nze onye akacha nwe ugwu karịa dịka ndị na-eji egbe, ndị na-eji odume, dịka ndị na-eji naịtụt na ndị ọzọ na ndị ọzọ. Nze na ọzọ hụ ndị ọzọ mara bido na shoda dị na shoda bụ ọda society anyị na-ahụ ya. Ihe o ji wụọ iche bụ ebumnuche philosophy of nze is the same as the Bible philosophy. Gịnị mere? Ọ bụ peace, udo na agamnihu. Ọnọdụ ahụ nze onweghị nkewa dị anya sọsọ ndị anaghị abata na ya ndị ọkụ mechiburu ụzọ bụ ndị dịka ndị na-ama aka na ọdụ ezu ohi, ndị na-aṅụbiga mmanya oke na-adachiga na-adagharị, ndị a na-enyo ebe na-enyo dubious characters anaghị abata na nze. Nze bụ nwa afọ onye zega ya jiga ya riga. So ihe eji mara nze bụ eziokwu na ekweghị ọkụ. Ọ bụ onye nze kwuchi okwu taa eji ya agụ aja. Nze wepụrụ onwe ya ihe gbasara politiks. Nze anọghị n'ọgbakọ agbakọ egbuo ma ọ bụ nkewa dị iche iche. Ọ ya mere ị ga-abịa na ahụ dimkpa nwoke ha niile nọkọtara ọnụ n'udo na-eme mmemme. Anyị si n'aka nna anyị ha eme ya. Anyị na-ayọ Chineke ka ihe a nna anyị ha ji chibe edebe ya, ka anyị nwadị na ugbu a debe ya ọfụma. Ọ bụghị ichi ichi nze ma ọ bụ ikpokwu ya. Ọ idebe ihe ahụ nze ga-abụ eji mara nze. Ọha gọọmenti Igbo nwere mbụ ọha ka a na-eme festival chief ndị ga-egbu eziokwu akpecha anyị mere obodo ekpesigo ka aghara ya dị nkịta ya ga-agwa n'elu ya gara abata na nze n'aha Jizọs. Ọnọdụ anyị nọ ka the president himself dịka ndị ahụ abụghị onye isi ndachi ka mbụ ndị akwụkwọ ga-anọkọta ọnụ were na-edeba anya ihe ọnọdụ nze ga-etinyewe ụmụ ha ndị obere nwa ha nga ha were tụọ anya
na-edezi kamgbe ahụ ọ ga-abụ mmadụ ọsara ozi ahụ ya ọrụ n'ọzi nke ọma nke anyị nọ n'elu ya na-edezikwere ugbu a mana ọnọdụ mgbe Jizọs nọ o nwere onye ike ozu apọstụl mana kịta adị na anụ anụ ga na-asị n'elu igwe ya mọtụ begin Judas ma anyị hapụkarị n'ọgbakọ karịa Judas so mana ihe anyị na-arịọ Chineke bụ ọ bụrụ na mmadụ na-enweghị mara na ọ na-eme echi ya mee ihe dị mma mee ezi omume a ga-anamata onye ahụ Chineke na-ekele sị ma onye na-emebi iwu si na mmebi iwu ji anya na ihe ikpere n'ikpe na ezi omume ihe ọbụla emegbu oge anyị na-asị taa a ga-ekwu okwu taa bụ okwu taa bụ oriri oriri na ọṅụ na inye ekele na ihe anyị maka ahụ ọzọ ezigbo ihe nwa m ga na-ekwu na-ahụ ịya ọnụ ọnọdụ anyị nọ na-ayọ Chineke ihe ọbụla anyị ga-ege ebe a anyị ga-akpọ ihu anyị zụma ahụ ọzọ mkpụrụ obi anyị onye nyere anyị ihe Chineke ọgọzie ewee na-asị ndị ihe ndị na-amasị igwe anyị esi ndị na-eme achị maka ọ bụghị iji mmadụ iwe onye achị na na-eme achị o nwere ndị ga-abụ ndị ọkụ ga na-akụchi aga eme ihe a na ihe a n'ọkwanye ndị agha dị nwa ọbụ maka ụmụ okorobịa anyị ụfọdụ ga-were omenala na-eji n'ikpere arụsị na ihe ndị ọzọ o nwere ihe bụ omenala nsọpụrụ na nze na nsọpụrụ niile kacha ọ bụghị onye echi ọzọ na a na-atụ ya mmadụ n'ala ihu ma ọ na-eji ọzọ ị ga-asọpụkwara onye isi nze mususialiti anaghị azara ya nke onye mmụọ nna ya Chineke ka o debe nzachi nzachi na ọnọdụ wee nsọpụrụ n'ebe Chineke nọ n'ebe mmadụ nọ ka aga n'ihu wee bụrụ nke anyị nna asị biko na-ekele pụrụ iche dọghachikwu ana m ayọ ka m kwụsịgodo ebe a ndị nze okweghị ekweghị nwere akaji akụ akaji akụ ọ ga-adị na anyị mma n'aha Jizọs n'otu aka ahụ ana m ewere ihe ikwu okwu enyekwe onye kwadoro ọnọdụ a ọ ya kwadoro Naijiria ka ndị na-enye eji okwu mara mmemme ihe ọzọ gịrị anyị obisa akara onye na-adị uwe ite ndị nze ekweghị ekweghị agaghị mmepụta okwu aka maka oriri ka anyị ga-aga ebe gbagba na-akachasị ụbọchị ya na-eji ụfọdụ ebe na-enye m obi ya mere mmetụta okwu nzube oge m bidoro metin ndị ahụ na New York nọdụ n'igbo union nọdụ na nke ndị Anambra nọdụ na nke ndị ụka ebe oge anyị eme ihe ndị nze uche ekwupụta na-asụgharị mgbe gbaranata wee jee mitie maka ọkụ a na-achọ otu onye si adịkọtị na wee mere ebere ever since my uncle here and I told him the hands guys away from I think that was 1989 or 1990 thereabouts. So since then we're impressed maybe things and also and then the body of one and it's a one we would okay no New York and people are not everything over there
Eso báyìí gan-an àwọn ọmọ yẹn nà lọ́rẹ̀. Ọmọ ìgbọ́lẹ̀ gẹ̀ẹ́ àná ẹgbẹ̀rẹ̀ ọ̀rọ̀ ẹ̀dẹ̀. Ihe ọbẹ̀ na-amasị m ọfụma. Oge m bịara nabatara last year, usoro ndụ wee mee ịtabie ezi na ọsọga. Nsị ihe ọdụ biko ka ahụ usoro ndị isi. Wee gwa ọdụ nwaanyị nọ na Lagos na-eme ketchup. Sị ihe anyị achị. Bịa sie ndị nze na ọzọ ndị ha yiri taa. And onye ọkwadoro ihe nọ n'azụ. Nzikọ obodo Igbo bụrụ mmanya nke ebute ma afọ ụkpaka wete ikwu na onwe ya. Onye nwanne ụkpaka mmadụ ebe ọmanya maka na ọ akụrụ dị egwu. So otu o si wete problem. Ebe kpata nọ n'ebe nọ na-enye anya. Nsị na anyị enwekwara ụmụ n'ọgwụ ihe eji ede ndị agadi nka ahụ eshimike na-ajụ onwe m ka e ga-esi eme ka e wenata ya na nze ọnọdụ n'afọ. Anyị na-eche onwe nke ruere ebe ọbụla o si na-ede ebe obodo oyibo ma ọ na be anyị ka akụkọrọtị ndị izi gbakọ ọrụ elu mee ka anyị mere ha. So biko ọ ya ha na-eto ya mana achọrọ m ka anyị ga-eme abịa n'anya wee na-enye anya na anabata nze amasị obi Chris wee nkata na nwunye ya na-eme obi wee dị m ọsọ dị ego n'ọgwụ ndị nzi mana ọ ga-akara oriri ihe ndị nze bụ ihe ndị ụmụ ihe ndị ụmụ pọtata bụ oriri orekọrọ nwunye ya eti nwere sọ ọsọ dị ego a na-eme ụfọdụ ọzọ bịakọtakwa mkpọwa ndị na-asa si obodo na mmanya ma nwaanyị na naịjị maka ọ dị chiu owo ga adị ụmụ nwaanyị. So biko ụmụ nwaanyị ndị ụzọ na mmadụ ihe oriri ụnụ na-eme oriri eri ihe na ji na ndị lọwa oge abụọ na ndị nze na ọzọ kwalite esi ebe ahụ na-elekwa ụmụ nwaanyị biko ka ọ bụ eji a biko obi m ahụ ndị nze nwenye Ayah kelele gitu, bagaimana so ibadah kalau ini macam bukan, kalau ini program ini apa, number 9, number 8 kalau ini, number 8 ini Australia, Gaiwas. No. I'm with the work on every room. Okay. Take on the way. Hey, you. Go for your time. Oh, no, they didn't know. But I'm in the December. Oh, yo.
enwe aṅụrị. Ndị nze na-ede ka ọsọsọ ndị nze. Ọ dị ka ọsọsọ ndị nze na-ede. Onye ndị nze mba ugbo a na-abata ebe a. Ọ dị ka anyị na-eshi unu osoje eri. Anyị mere ndị nkịta na-azụ nọ n'ihu. Oke na-azụ ka mba ahụ. Ụmụ ha na-eso nze. Ọ tara nụkpa ya atọ ọjị nkụ. Onye ka nsị ma jụọ ma apụta dama ehi 21. Na-azụ ka ị nọ n'ihu. So ife ọsọ nwere n'ihu ehi nwe kwa n'afọ. Lekwe obi. Chifu Egbeburu Achịna. Ọkanye kwuru ka a na-eme. Daalụrị nne. Okay, yeah. Asịrị na mgbe ọ pụwara ama ma o ji ekwu ire anyị. Onye nze, ka oke ime. Ọkọfọ ka ndị Achịna si eme. Ọ na-agakwa n'anya ya. Ọ na-aga ịta, abịara m Achịna. Fụ na ndị Achịna dị n'udo. Ha ji nwee ike ịgbakọ ọ bụ ebe niile ka o ji awụ akpụ nze niile ezuo. Ebe ọzọ nze niile nọ na Achịna ezuo na-eri ihe. Ọwụ ihe inye Chineke ekele. Ekele pụrụ iche. Na-asị ndị Achịna ka ha jide ka ha ji. Na ihe ha jide mma. Ha agbasakwana. Na nze amaka. Ọzọ. Na mmadụ isi ọzọ. Ọmaka. Asọ onye chi ọzọ. Chineke ya nọnyere ya ọbụghị ihe ọzọ were na-ekelekwa egbe blọkụ wa na Achịna Obi zara mbara na-ekene ya o si amasị ya ịkpọkọ ndị nze Achịna niile were sị ka ya na ha nọkọ were na-asị na ọ ga-adịrị ya mma ya na ezinụlọ ya na-asị dị mma ndị nze Achị ogweghị Onye nze were kezi obodo a isi Agụleze Chukwu ọkwa ndị ọgọ m ana m alụ nwaanyị na Agụleze Chukwu be ndị be Eze Ike side 4 dekin. Side 4 dekin. Yes. Okay. Ama nwunye anyị onye anyị na-awa m na na-emete gị mma. It's all good. Nwunye anyị o si nnukwu obi. Yes. Nna ya nkwụrụ ebe na-eti ya nwa nwa eze nwa eze. Otu ọhụrụ na nwa nwa eze nwa eze asị m na jụọ gị na agụrụbụ ụnọ maka ile anya ebe na ọ dị ka ọ naghị onye ahụ onye Achịna na-ewe nna asị na agụrụbụ ụnọ ụnọ na-anabatakwa onye ahụ onye bụ ụnọ ka ụtọ isi na ọba anyị. Yes. Okay. Anyị chiwe ọzọ. Mme gị invite ị ga-abịa. Ọ bụrụ na ị chiri ọzọ, ihe ndị ọzọ ji ana ji na ọkụkọ ihe ji ọbụla. Udo dịrị. Daalụ, kezi afọ gị ahụ ọzọ. Kezi afọ gị ahụ ọzọ. Ogbu akọ njọ ọzọ eze ogbu akọ njọ. Ogbu akọ njọ. Daalụ. Ezigbo n'ọma aha m. Ọ na-emezi ihe niile ịla ịda. Ngwa abalị na. Ọzọ afụ nwa nwa ekekwe. Nnukwu mmadụ. Eyi, nwakwara ezigbo ọzọ afụ nwa nwa ekekwe. Nnekwa nne. Ọ nọ mba ezi ikorobịa na-ekwe okwe na ekekwe. Ha dịkwa ha ịbụọ. Igwe ndị enweghị ịjụọ mmadụ na mmiri iwe gbara ya adụrụ ebe na agbatara ya agbatara. Ọ mere o ji ebe ebe ịhụrụ wee nọkọ na ebe olu emere ihe na mwepụ ihe. Uche gị dị ya. Achara were mmadụ. Daalụ nna. Eji ọ na-emetọkọta. Nnukwu mmadụ. Chi anyị ka o si aga. Ọ na-aga n'anya ya. Nsogbu adịghị. Chief, get you there. Nah, I don't know much. Get out for them. Okay, people don't come later. The whole world. Okay. So, get over to that. Things that you know, when I'm going to know about that, get this fun. Okay. Okay. But when he has everything I love. All right. And then I wish you go down or do an yes, okay. Yes. Okay. At least I'm not going to
Okay. Ezi akwụkwọ ha just igbo bread. Yeah. Enwe ihe na-esoga ya. Kama na amaghị mma ihe ndị a ọka na-efolo. Because ndị sekịta onye ahụ onye iche akwa ya gụrụ bread. Na-eghe ashị eme nzi anaghị ekwe eziokwu mana I wish na nzi achị na-ekwe eziokwu. All right, thank you so much, sir. Okay, sir. Biko keza fada ahụ ọzọ. Aloysius Dimodo Eze Ụbanị. Eze Ụbanị. Eze Ụbanị nnukwu mmadụ, daalụ. Eze nwanọdụ, anyị ekele gị. Ọkwa ihe kwuru ka a na-eme. Ọ na-aga n'anya ya. 2025 a dị ka onye akacha mma na nke unu mebere. Ọgwụ ya? Ahụ 2026 bụ ị chọrọ ka ọ ka mma karịa nke a. 2026 bụ onye aka mma karịa nke a. Udo dịrị gị. Ka ezi ihe tụdịrị gị nna anyị. Nnukwu mmadụ ichie, anyị ekele gị. Daalụ. Nna anyị bịa gị ime. Nna anyị bịa gị ime. Ọkwa ọ na-aga n'anya ya. Anyị ekele gị. Eze ụmụ okorobịa, ede mbụ ekwune, aghọta aka egwu, ede mbụ ekwune, ka ekesepụ ihe na-eme taa, ọkwa na-aga n'anya, otu akọnọ chọrọ ka ọ na-adị. Maka ihe dị mma n'anya gbara akwụkwọ. Iru ebe a taa sọsọ bụ na etu emenete o yiri ihe ọfụma ọfụma. Nke ekpere na-ekpere Obi Sarambara. Obi Sarambara bụ onye nke m. Mụ na ya dị na mma kamgbe a na-abụ nnọkọta ọ laikiri ihe dị mma kamgbe ya ekpere m na-ekpe bụ onweta onye ibe nke Chukwu ga-enye ya ha akpanaghị ya. Chukwu ga na-enye ya mmadụ kwuru mmadụ ya were nwee ike ị na-enye maka sọsọ aṅụrị ọ na-enwe etu na ịhụrụ a na-eri ihe a na-eri ebe a ọ ya bụ aṅụrị ya. So Chineke ga na-enye ya ihe mmadụ kwuru mmadụ n'aha tikwo ndị isi nze na ndị ụkọ ha nọ na ndị isi nze niile Chineke ga-ewere pụta iri ha n'elu ndụ maka ochichi nọdụrụ abụlịkwa akpụrịkwa ọ na-ahụ ọnọdụ kwere na ụmụ nkwụ ga na-etolite anya na-etolite ihe ọma na-adị ibe ihe nwa na-abụ ntikọta ezigbo afọ ga afa mbụ nkele ka ịba atụ osigwe eze ụmụ okorobịa na-achị na ome mma na-emere onwe ya ome njọ na-emere onwe ya nnukwu mmadụ gaa ha nze gị ụzọ ome mma na-emere onwe ya ome njọ na-emere onwe ya gazie daalụ mbute ụkpara niile With the man concept, the man teaching, the man map, the man solution. What be the man who never be Sarambara? Tata. Other is the part of the reality of the paper. Other is the people who live there, you don't know that. I am end of the year party. As you able to run this on a live by Tiaga, last year, one game, many years. Go to the Risi. Here, I can hear we will. I'm going to go to my own. Let's see, this year. I'm going to go into the park. As well be so Sarambara, but that's the and brain power. You want your money again, let's remember brain power.
But in my mind, no, it's a request of God. 11:55, I had a donation. No, we really look after me. I said I do that by 12. Or they are one night, she person opening and go on another appointment. Oh, but it doesn't for one. But they don't now. Yes. When I am a brother, the other day, we meet one day. They mentioned you, but I won't let them and tears. I want to go one again and I can one day walk it. And one day I have a yes. So we were one of the my then yes, don't as the Bible, where we are wrestling, I didn't know that this is the way it's going to be. I said, I can be here. I can be able to give you support. I don't know what I educate and not. I said, you know what? How about next year? I get my sponsor. So this is also I never going to sponsor next year. Yes, I never going to sponsor next year. And next year, I walk away from when you need a name of I won't know, but I won't do that again. But I can't let it go now. Next year. One we don't deserve another. We stand the devil will go along. Among the young and you will get there back. They go back not to the house. I got to go on a walk. So I need now. So let the work. More than none of them. Yeah, go. We're going to the model. Yeah, go. And I will be happy to work. If you don't know, but issue there. Ezo ọ̀nà wà nze. Bẹ́ẹ̀ náà ni ya ọ̀nà nkem. Ndị nze wee akaja. Ndị nze wee akaja. Ndị nze akaja. Biko asị ka o were ụgbọ mere were kelee onye isi
Central table is another aspect. Kelekwazi Obisara Mbara onye nke mere ka ụbọchị taa dị otu a. Were na-asị biko etu o siri dị ndị achịrị ibe m ọkwanị ka ọ dị mma ka a na-eme asị n'ihu n'ihu ka oke enwe na-ama ọ na-ama alaghachi azụ. Ana m ekele na-agakarịrị ndị tebụl nụa mere ka ọkwanị ka a hazie ka ọ dịrị anyị mma echi na nwanne echi na-abịa n'ihu. Ọ bụghị ka anyị nọrọ mmemme na mgbapụta anyị maka o mere ka anyị ga-edesite ọnọdụ anyị ije echi ọzọ lọta gị nwe aṅụrị ma ọ bụghị otu abalị na-abụ. Biko n'ịbụ okwu nke ana m asị na ndị nọ na tebụl a executive members nọ na this table jichie ike ọ na-ahịa mana ahụ dị mma mbido ihe ọbụla na-ahịa ahụ ya bụ ka obi ghara ịdị ọnụ mba maka ihe ọnụ na-ekwu maka ọnụ ga na-ekwurịrị ọnụ na-ewute mma ọ na-ewute njọ ọnụ mana aka na-enye akwa ya dịkọrọ ọlọrụ Egypt ihe na-akpaba anyị nọ n'Egypt si ọgụ na n'ọka ndị sinsi ahụ ọ na-eme ọkụma na nkwere mmiri anya na Egypt ahụ enweghị ihe a na-eme na nkwere mmiri ahụ aka ya adịghị ya so mana ndị kere ya n'ụzọ pụrụ iche ụlọ ụzọ agbara kawa ome aka ya adịghị ya elekshọn ahụ ewuo ya ọ bụla gbapụ ose ka anyị wee nwoke na-agba anyị moto na ịwa anyị ga gịnị na ọ gbapụ ose na esi ana m ekele ma anyị ndị dị n'ọzọ ọgbọgụ na akpọ ka kelee na anyị gogo ọkpatị na nọ na-emebere mma ọ gara ya na-eji ebe ya na-enwe aṅụrị enwere ndị ọgaranya na atịna onye kere ọgaranya na-eji ebe ya na-enwe aṅụrị so ụmụ ebe ji ochie mana ebe a kpọtara gị ego otu anyị na-esi ihe na-ekwube na ụmụ nwaanyị oriakụ anyị lọ ga-eso wee nọrọ mesi ihe so anyị na-asị Chineke ga-akpọziri anyị obisa mba o jere ejere ọ ga-ejere ọlawa ọ ga-alazụ ọ na-eme n'ihu ọ ga-anọ n'azụ ọ na-eme n'azụ ọ ga-anọ n'ihu o mee n'ihu mee n'azụ ọ ga-anọ n'etiti otu ụlọ na-eme ya ọ nọrọzi aka ebe ọ na-ekele anyị onye na-aha tupu oge abịa ma ya kasị onye ya kasị na akwụkwọ ọ dịrị isi ịga n'ụmụ uche nwere gbatịrị ịkwaịtị nke na-ewe ekelekwe nne mụwa bụ ọzọ eze afọ nwa Elodenna nwa ekekwe ọzọ eze afọ nwa Elodenna nwa ekekwe be nna ya n'ụmụ eleke ọkara ebulo ihe na-ekwe ọzọ were igwe eji ekwu okwu na mbụ ka nkelekwetu Obisa Mbara ekwesịrị ọkụ ọ ya adịrị gị mma n'aha eziokwu na ndị ọdịnala maka na eze kụziere m na ebe ọ bụla m na-eje na nna ajụ eze nwanne m edebere ka mmara mgbe nwanne na-enye aṅụrị edebere ka mmara gị hụrụ nwanne gị nọrọ ebe ahụ mgbe ole maka na eze from nowhere bata n'ebe m na-agba mbọ were si ebe ahụ na-agba mbọ adịbe biko na adịba ya na mma Obisa Mbara ọ ya adịghị mma na aha eziokwu na ndị ọdịnala ọ ya adị otu a na aha ndị okwu na ndị ọdịnala nzọrọ ọgụrụ atọ biko ekwesịghị m isoro otu a kama na ọ bụ Obisa Mbara asị m bịa today and ọ ya mere m ji were
izizi achịna niile ebe ọzọ achịna niile afọrọ na ndị isi ize ha niile ejiri ebe a were na-asị ha na ha jide ka ha ji were na-ekele ndị achịna ha dị n'udo were nọkọ nwa etu a na-asị ụmụ jide ka unu ji na onye ọbụla ji udo ga-arị ugwu ha na-arị ya na-asị ụmụ jide ka unu ji ọ na-adị nwa n'obodo nze nọrọ n'obodo amara na ihe na-eme n'obodo obodo ọbụla nze dị n'obodo agụụ a na-agụ ụmụaka ka ha bata n'obodo mana adịghị n'udo agụụ ama na-agụ ụmụaka ịbata n'otu nze nwee were na-ayọ ụlọ one ụlọ dị akpọrọ ụlọ ka unu zukọ na-eri na-anyụ o gosiri na ụzọ n'udo na-asụ ụlọ jide ka unu ji Chief Pat Ọkpara Obi sara mbara egbeburu ọkụwa ana m asị ọ na-ala ike ebe ọwụ na ụlọ na ọchọ ka nnọdebe mụ na onwe m kwu na awụ ebe ọwụ na na achọ m ka ọ nọdebe onye eji eje mba ka ọ bụ were na-ayị ụnụ ọnụ mmadụ ka unu nwere ihe ọ naghị ediskrimineti onye ọbụla ọbụla o yara ịkpọpụta asị nwanne ihe ọ na-eme erika were na-asụ ụlọ biko jide ihe m jiri were maikrofon a ka m gwa ụnụ datị na ụnụ ji ọ bụrụ ndị adịghị n'udo ha ama na otu a na-asụ ụlọ jide ka unu ji ndị nze ogbuehi n'iji kwado ụlọ emenye ụnụ 5,000 biko aha m bụ Sunday Patrick Egbusi ọnụ esi m n'obi bụ Egbusi ọnụ na Agụti yes by the second Obi after Obi bes anyị ọwụrụ Obi be anyị okay I want to Sunday sorry, I want everybody to get a grasp. The essence of a toast. When I want to take your food, when I begin. And when I tell you, man, So on behalf of the executive branches, on behalf of every member of this esteemed club, because in a way I am a okay, I am a mechanic, I am a small term and Sarah. Non people to work out. Yana Shash, Yan is Rosh, Yan is a man. So, the Montins wanted the corporate in the beginning, operate.
so na-asị ndị be anyị na ọ ga-esi etu na-aga na ọnụọgụ na ndị nze ọnụọgụ na atọ n'aka Chukwu anyị ama wee na-asị na ahụ na-abịa nile aka nke na nwa nwa jibụrụ nwa dị n'aha Chukwu anyị ama wee na-asị nze ọbụla nwere nsogbu ma nke ego ma nke ụmụaka anaghị erube isi ma nke nwaanyị anaghị onye ebe a gụrụ ukwu anyị na-asị bido tata gawa ihe niile na-aga werere n'aha Chukwu abịa ama wee na-asị n'afọ na-abịanụ na ndị nze ọnụọgụ na ntọ na ihe dị mma ga-eme n'etiti anyị jirigba njirigba n'aha Chukwu abịa ama na-asị na-eweze m mmanya na na-asị onye ọbụla mụrụ nwaanyị na-agụta ndụ nwụta agamnihu nwụta akụnụba ọnya bụ nobody know honey yes pọtụ nke ka nke bụ onye ọbụla mụta nwaanyị n'abalị ya amụta udo na aṅụrị n'etiti ndị dị n'aha Chukwu abịa ama Okay.
State. Addressing that now. Because Almighty Matter today you are addressing that now. Okay, I go there now. Central and team and he white not allowed. Because show the picture on YouTube. I don't happy with this picture. Be celebrated one of those here. Let's go there. You ready? Say cheers. If you love a bit, smile.
ọ bụla ịtụrụ mmanụ Yes. Please, we are happy here today. Something is happening today. What's happening? Well, you know, when you accepted into the also society, it is a society of upright men. That's how upright it is. Last year, for end of year, we made me right. More where there were few neighbors and when Russell video we promised that has sponsor to this year. And that's what we did. And luckily enough, actually a few of my friends, and one of them accepted to sponsor the one of next year. And I hope it continues that way. How do you feel? I feel glad. And believe it or not, I really don't drink, I don't smoke, I don't like wine, nothing. But in the VSOP or XO just a small glass, I'm a happy man. Even a man, I'm a happy man, I'm always happy. So today, I was so happy. Then I looked at the VSOP, welcome me back. But I'm happy. You are coming with this club, the Mazda type. And you are been the best for a long time. And you're supposed this other type of club. And what you see there? Well, you'll be surprised to know that in the United States, so many of them. And one weekend here in America, we are living in a community in this. Not only good hall, name a regalia. AC and everywhere I know, I know you from name let him over in here. So proud. Look at that, just like yes. So we are good ambassadors of our country, and we want to continue that. The only thing is that we are working very hard now to transfer that call one more time. Because in my European and the Spanish and the China, and the European and the their language. Our language is culture. But I think I made the mistake when I was but I won't tell you. I'm so glad what's happening. I can see from all indications that you're happy and you feel that so what do you advise to mix there? Well, all of them know that a lot of my friends in the United States know that I've been there for a long time. And then the United States in the 70s. And we support that. Then in some areas, I think, especially when you talk because so with that, I think very shortly, Nzabari approaching. The Nzabari approaching. Thank you very much.
ana m asị ya ịkpọrọta agbapụ echi azụ ndụ ga-abụ nke onye nyere m amana ndụ nke ọrụ kabila you don't know what I would talk is called. Is the woman not bad? Gịnị gbasara gị na Chief Pat Ọkara bụ nnukwu enyi mụ na ya bidoro oge ọ natara Naịjirịa si mụ na ya chọrọ bido ịrụ na be m ka ọ nọ were na-arụ ụlọ ya na were rụsịkwa ya were mepee ụlọ ya kwakuo n'ụlọ yes ihe mere ebe a taa na-achị ọ masịrị ihe mere ebe a taa ọ ihe iji nnukwu inye Chineke ekele na ndị nze na ọzọ achị na gbakọrọ ebe a n'ụbọchị nke taa were na-enwe anyị bụ Chief Pat Ọkpara egweburu ọkụwa na ọfụ achị na kpọkụnụrụ ha were sị ha ka ha na ha ka e nwee ọganihu na nze na ọzọ dị nna achị na ka ha nwee ike na-aga n'ihu mụ na onwe m na-enwe aṅụrị n'ihe mere ebe a taa na-adụ Pat Ọkpara ndị dị ka ya na-achị na ka ha na ihe dị mma ọ na-eme ebe ọbụla na mba ụwa gbaa gburugburu ọ na-eme na USA ọ na-eme na Naịjirịa ọ na-eme na ọ nata na-achị were na-asị ndị dị ka ya ruru ndị Pat Ọkpara na-eme ọ na-eme Pat Ọkpara na-eme onye anaghị erinwu nri eribe nri ọ na-eme onye ejere akwụkwọ ejebe akwụkwọ ọ na-eme ụmụ nwanyị ndị di ya hapụgoro ọ na-eme ka ndị ha na-eri ihe were na-asị ya jide ka o ji nọọ ihe masịrị Chineke
ana m asị gị Jehova Chineke nna na site na ya wee gaa na ndị niile ndị ọnụọgụ na-atọ ndị nke oke ọha niile iji eje ozi na ọbụla nze ọnụọgụ na-atọ na chi wee banye Jehova Chineke nna na onye ukwu na onye nta bụ ndị na-elebu ndị nze na ala achịna nke ọnụọgụ na-atọ. Ana m asị gị Jehova Chineke nna wee were ha niile na-etinye n'aka nchekwa gị, na-anaghị ekele n'isi ha niile n'otu n'otu, na-enyeghị ekele Jehova Chineke nna n'isi ezinụlọ anyị niile dị iche iche n'otu n'otu, na-asị gị nna debere ngozi nara ekele na na mgbede n'aha Jizọs. Na-anya gị Jehova Chineke ebere ịla n'oge awa dị ugbu a Jehova Chineke nna ọ bụghị n'elu kama ịla na ebe anyị dị iche iche ịmalite ọbụla ndị nke e kere anyị dịka ọtụtụ aka nke nyere anyị n'ụwa ime wee gbata ihe anyị agbara ọsọ. Ana m asị gị Jehova Chineke nna bịa nyere anyị aka, bịa nyere anyị, bịa jiri anyị, bịa jide anyị na anyị ga-ahụ ọkpụkpụ ihe edozi ọ gaghị ahụ ọgwụgwọ anyị n'aka Jizọs. A ga-ekpanye This is the end of 2025 Nzenazo Achina gathering. It has come to an end. It's a happy gathering. It's a happy day for Nzenazo Achina. Proudly sponsored by Chief Fats Obara Ogusan Mbara. Chief Ababurapo, I've just hosted Nzenazo Achina. End of year gathering 2025.